Ọtụtụ ọmanụ ụmụ ọdịnala Igbo. Aka m bụ onye nke gị Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa miri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry. Bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'ụbọchị taa, n'oge awa nke eziokwu, isiokwu anyị bụ the importance of Aja Ekene. Uru ọ balụ, the importance of sacrifice of gratitude. You must remain grateful to entities of past. Onye bụ isiokwu anyị ji bịa. Mana bifo anyị gaa n'iru, ọkwa dị mkpa bụ echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Ọgọst a ga-ebido na Ọgọst 6th. Ọ bụrụ na ị chọrọ isonyere anyị na nya bụ aja, echaachị m na WhatsApp, send m ya 3 prayer request, then make donation token to our account. Then my WhatsApp number bụ 08057837672. Aja abụọ aja anyị na-achụ, aja mbụ n'elu na aja epụta ihe anyị na-achụ kwa ọnwa ọbụla. Ọ na-last for 14 days. Nke ọnwa Ọgọst a ga-ebidokwa na Ọgọst 6th kwụsị na Ọgọst 19. Achụcha aja aja anyị na-eje na tempụl achụ ụtụtụ ọbụla n'isi ndị niile sonyere anyị na ya bụ aja nke ọnwa ahụ. Achụcha aja ụbọchị mmechi, achụcha aja ụtụtụ, n'ehihie ezi ya bịazie gbuo ebulu wee chịkọta ya wee kwanye mesara ka ndị mmadụ erikwazi ya ma nwụọ. Distance is not a barrier. Ebe ọbụla ị nọ, as long as ị nọ under the sun, ebe ọbụla ị nọ, as long as ị nọ under this earth, ikuku na-eru ebe ị nọ. Ebe a, ebe ọbụla ikuku ruru, ebe anwa nyara, ebe ọbụla ikuku ruru na ebe anwụ chalụ, ebe anwa ka ike ndị afụrụ anya na-eru, entities of powers. Aja abụọ aja akwụwago m the importance of aja na aja na-achụrụ onwe m. Yes, all that last November ka anyị bidoro mee ya bụrụ aja na-achụrụ public. Ihe abụ aja personal aja na-achụ, mana because of na ọtụtụ ndị mmadụ na-akụ ọta, ndị mmadụ ha so wee sị m mee ya expand to accommodate others ndị ga na-esonye na anya bụ aja. I can tell you na ọ bụrụ na na-esonye na anya bụ aja, a lot of testimonies. Abụrụ m type na-eshow over testimonies, mana ọ bụrụ na nche over testimonies, a lot of things are happening. Enwere ndị nyego testimony dị iche iche. Onye nke gwara m na esonye bụ na aja, ọ sị na the past 12 months na ụdị ihe ọma merie na nke ikpeazụ a na nke ọnwa Julaị gara aga. Na before ya amalụ m na ihe ọma merie na ọnwa Julaị ya na ya afụbara ụdị a for the past a year plus. Adị m ekwuzi okwu ndị na-achọ akwụkwọ, ndị na-achọ visa na ndị na-achọ dọkụmentị dị iche iche, ndị nke ha macha ọrụ n'ihi n'ọnwa gara aga, na ndị etubegoro ugo dị iche iche, ndị fugoro ego. Adị m ekwu okwu ego eji eri nri, nọ ndị furu ego eji eme investmenti, ego eji ego moto, ego eji alụ ụlọ. Ọ bụrụ na nkọwa testimonies, mana for me ọ dịrọ necessary, but I can tell you na ọ bụrụ na n'ịma the importance of consistent prayers. Aja bụ aja anyị na-achụ for 14 good days, every day with your intention. I can tell you ihe m nwetago na ya bụ aja, ihe ndị afọrọ anya lụgoro n'isi metụ aka o si arụ n'isi ndị niile kwere. Ọ bụrụ na ikwe, just go back this YouTube you are watching. Yes, go back to my YouTube channel Ogbuefi EZE-ANA Ugochi tubelu. Jiri azụ na the year 2020. Yes, year 2020 create this YouTube channel. Ine na anya bido etu anyị wee bido ruo ebe where we are now. You will be grateful to ndị afọ anya. Aja ha gwa m chụba mgbe m bidoro ọrụ a. Si anyị na-aga n'onu anyị na mba dị iche iche.
a ga-esi n'aka ya tụọ ọtụtụ ndị mmadụ na-agbụ. Agharịrị mmadụ belụ m na ya bụ the only son nọgoro obodo oyibo 20 years, moto nwere ụlọ ọlụlọ ana nkịtị nwere ana nne ya na-agwara na nne ya na ya ahụ. Agharịrị a ube metụrụ n'obi, wee n'abalị ụbọchị ahụ mgbe nna nọ ọnọdụ abalị wee jụọ ndị mụ na ha sokiri ihe a ga-eme na o nwere ndị nọ dị iche iche, especially ndị nọ mba dị anya na-akọ ọtakịrị ihe a ga-eme. Asị m mụ liberate the Aja Ekene 14 days ritual ka ọtụtụ ndị mmadụ sonyebe na ya. Ka nte yi onwe ndị na-eso eburu anyị na aja, mana nke ikpeazụ a ha bịaziri si buku ha tụrụ adịghị ya. Can tell you what you don't know is only a mystery to you. Chụba aja, the consistency. Agwa ngị isiokwu taa, important of ịchụ aja ekere. Mana before anyị gaa n'iru, ka anyị mee okwu n'ala na egwu anyị ji abata n'oge nke awa nke eziokwu. Egwu belong to the temple. Ugochi tụbọrọ na temple. Ka anyị mee okwu n'ala obere. Welcome. Omenala siri ezigbo ike. Ana m akpọkụ ụmụ aja ala Igbo, ụmụ Afrịka ka anyị chigata n'ọdịnala bụ ụzọ ndụ. Mgbe ọ bụla ọ dị ka ha siri ihe esiri gị ike, chigata kpọmkpọ ochie nke ala nna gị. Ihe na-esi na nke onye akarịa kpọmkpọ ochie nke ala nna gị, kọsara ya ego ozugbo edere gị na ihe na-esi na nke onye akarịa. Ndị Igbo na-ekwu wee na-asị, kedu ka o si dị gị gịnị na nna gị na ị
ị na-akpọ nna gị ga-anụrịrị ọnụ okwu gị ọnụ ahịhịọ gị. Ndị nna nna gị ha etinyere gị aka na ahịhịọ ihe gbọkpa gị ka ị nweta ihe ị na-achọ. Mana mgbe ị hapụrụ chi nke ndị nna nna gị ha, hapụ ya ancestors, wee sị na ị na-akpọ chi nke ndị ala ndị ọzọ, ọ bụrụ na ị bụ nne n'ebe na-anụ olu, agụ wee na-agụ nwa gị, agụ wee na-agụ nwa nebo gị, kedu onye ị ga-ebu ụzọ si nri wee bilie? Nke bụ eziokwu, ị ga-esi nri bụ ụzọ bilie ndị mmadụ bụ isie wee binye nwa nebo gị. Edu a ka o si wee dị. Mgbe ọbụla ị nọ na mkpa, ịkpọkụzula onye nsọ nke ndị ụka ajarị, kpọkụ chi nke ala nna gị, kpọkụrụ ya ancestors. Nke bụ eziokwu na ha ga-ebu ụzọ nụrụ anụ akwa gị maka n'ihi na ịbụ nwa ha n'ime onye arụ ha. Mana mgbe ị hapụrụ ya ancestors je na-akpọchi ndị mba ọzọ na ndị senti ndị ọzọ, nwanne ọ ga-ahapụ ka ahụ. Ọnya ka ndị wee na m anatago na be nna m ya gasị. Anatago m na be papa m, anatago m chinyere m ọkara aka, anatago m na be papa m, anatago m chomela na siri ike, anatago m na be papa m. Ka anyị dọbiri na ebe a egwu anyị ji sị ka anyị mee okwu n'ala n'oge awa nke eziokwu, oge anyị ji awa okwu agba. Anya ka anyị bịa n'ụbọchị taa. Isiokwu anyị bụ important of aja. Ọnya bụ isiokwu anyị n'ụbọchị taa. So ọnya bụ isiokwu anyị ji bịa n'ụbọchị taa. Aja, ịchụ aja balụ nnukwu ulu. Mmadụ ikene ụmụ mmụọ maka ihe ha mere. Dịka nsikwu ndị Igbo si ekwukwazi n'okwu, na-ekere nwaanyị na-agwa akịdị ike adị agwọta ọzọ. Onye nwa bụ uru ịchụ aja bara. E nwere so many things bụ aja. Agwara gị dịka onye ọdịnala na 70% of your spiritual work can be done by yourself. Yes. Onye nchụaja ọtụtụ n'ime unu ndị nọ under the influence of my voice bụ aka ji ọfọ family unu dị iche iche. Ọtụtụ n'ime unu nọ under the influence of my voice bụ ndị akpọrọ ọrụ n'ụzọ dị iche iche, mana o nwere ike chi nke ga-efebere. O nwere ike ọ bụrụ na oge zubere, oge ị ga-ejije n'ihu ọrụ erubere, maka na a na time in spirituality enwere spiritual timing. When time comes, mpịawa azụ abịa na-arụ one na one gara aga, amụrụ m na m ga-anọ n'ihu ọrụ na-alụ ọrụ dịka dibịa, dịka onye nchụaja. Enweghị m idea. Yes, eziburu m ozi a about 20 years ago. Yes. Onye izizi wee ezi ụzọ si m ozi a bụ onye Yoruba, nwaanyị onye Yoruba bụ prophet. Ụzọ si m ozi a, that is ndị prophet a na-abụ ha nwekwa ụlọ ekpere a na-arụkwa ọrụ. That was 20 years ago. O nwere ebe nwanne m nwaanyị si m dukia. That was on Ọnịcha, mana onye Yoruba. Yes, ya nwaanyị izizi bụ ụlọ si m onye bụ ụzọ wee sị m na nwanne m nwaanyị bata wee sị nwanne m nwaanyị gịnị mere na ibidobere ọrụ gị? Mgbe nwanne m nwaanyị ka na-agụ ya nọ ka ya malite taa, nwanne m nwaanyị a na-arụkwa ọrụ mmụọ. Ọ gwacha nwanne m nwaanyị okwu etọ n'ebe m nọ sị m nwoke, ọ na ịmarọ n'iwu onye ahụ, ịmarọ n'ihi ebido ọrụ. Mana oge na-abịa, oge ọrụ ga-achake, ị ga-eje n'ihu ọrụ. Okwuchia ya mmụọ amụ n'ime obi, maka na mgbe a na-agwa gị ihe a, ụka ndị na-eri ihe m front and back. Yes. Mana ọjọọ ka ndị nwanne m nwaanyị ozi ka m jisi eje emesizieri ozi na-abịazi, mana ọdịnala mana ebe dị iche iche, as ka ma ọrụ m na-akpụdebe nso. Ruozie mgbe ọ fọdụrụ like a year ka m bido ọrụ, bi mma ndị dibịa na-agbatakwuzie n'afa. Then mgbe ahụ nka na-erijet na nwere na mbụ na mpịawa azụ mbido. Ọ mgbe mpịawa azụ mbidozi ka m ji wee jụọkwazi ese sị gịnị ka a ga-eme nke asị m jee n'ihu ọrụ.
So but then you will go what that we show one important of each other. And one here I to Aja, get away to Aja. Aja showing gratitude for what therefore the entities of powers, the forces of nature have done for you. Agwara m ụnụ na Chukwu Okike nke pụrụ ime ihe niile, the unmovable mover, the creator of the whole universe, nor in his throne. However, it was the conductors of the natural principles, natural laws. Site na ha, Chukwu Okike nọzụ ebe niile. Maka na ndị a niile bụ ndị njeru nke Chukwu na-ejere Chukwu na mmadụ ozi. Chukwu enwere ike isi n'elu gbadata banyere gị aka, ọ ga-abanye onye isi n'ime mmadụ, maka na mmadụ ụkwa spirit bụ ihe o kere eke, ọ ga-esi na aka ya amara ewe ruo ahụ, ịghọtara ya. So you must remain grateful to mmadụ ndị Chukwu si n'aka ha wee kwara ngwa ọrụ ihe wee ruo ma meele gị. You must remain grateful to the entities of powers ndị nyere gị aka na ndụ a. You need them. You need ndị anjelu nke Chukwu, the conductors of the whole universe. Maka na ọ na-aka ha ka Chukwu Okike ji gozie gị. Chukwu Okike ama isi nye tụdara gị ihe, no. You must pass through somebody. You must see somebody without a connection. O nwere ike see somebody wee bless gị, mana ọ Chukwu na-eme ihe dum. Mana dịka ndị Igbo si ekwu n'okwu, ekene nwaanyị na-agwa akịdị ike adị agwụta ọzọ. You must be grateful to appreciate God, to appreciate the ezumezu, the entities of powers. Ndị gbatara ọsọ enyemaka, ndị ọnọdụ gị metụrụ, ha wee kwubie okwu n'isi gị wee yọọ ayịyọ. Ọnya ka nji wee sị gị na ihe na-esi na nke onye akarịa. Gị nata na ọdịnala. N'ọdịnala abụ ebe ya ancestors from mother side and father side nọ. Ọ bụrụ na ịkpọkwuo ha dịka onye arụ ha, they will be with you. They will come to your aid. They will assist you. They will help you to recover all the lost glory. But iso na ndị na-eri ọnya rie ndọkọrọ, you must have appreciative mind. It must be a type that normally show gratitude. Maka na ndị Igbo na-atụ n'ihu ekene nwaanyị na-agwa akịdị dịka nsikwu ọgwọta ọzọ. Ekene dịka na nke o mere, ike adịghị ma ọzọ. Irikwa n'otito dịrị ụmụ mmụọ. Can tell you. Ikwe mmụọ nkwa mee nkwa. Ọ bụrụ ihe a na-adịta na smart. Mụnwa na-abụ nkwedo mmụọ nkwa. Enwere m nke mama eche na ka oge ruo eje mmejọ nkwa ahụ, mana nke fọsịrị mmụọ. Let me tell you how things work. Even the spirits are expecting gratitude from you. Ka m nwere akwụkwọ akọ na akwụkwọ ndị ụka ọbịa. A sị na Jizọs ndị ụka ọbịa fụrụ mmadụ 10 ndị ọnọdụ ha dị ala, ndị nọ na nsogbu nwee challenges of life. O wee kwubie okwu n'isi ha. After ka o kwubiri okwu n'isi, o wee sị ha ngwa ha ji egosi ndị ụkọchukwu onwe ha. Ha ji egosi ndị ụkọchukwu onwe ha. Ọ bụrụ na ha ji egosi ndị ụkọchukwu onwe ha site n'ụzọ dị etu a, ha wee tụọ aka ọlụ nke Chukwu. Nke a bụ ofu. O ruzie mgbe ha iri anwa na-aga n'ụzọ, ofu onye n'ime ha wee rụta wee fụ ndị ahụ ya adịghịkwana mma. O wee chighakwa back to Jizọs wee sị ya wee bụ ikenie nye ya futi na ahụ ya adịghị mma. Jizọs ndị ụka ọbịa according to that story wee jụọ ọ bụ na ọ bụrụ mmadụ 10 ka ya gwọrọ, kere ebe mmadụ 9 ndị ọzọ nọ. Jesus is a rabbi. Now, nyanwa na onwe ya ma gwa the important thing, nyanwa na onwe ya na-atụ anya na ndị ihe ọma mere ga-abịa show gratitude. Very important.
Na Ugochi, na akwụkwọ Genesis, Cain and Abel should show gratitude to the Almighty, the creator of the whole universe. Mana Abel bụ onye ọrụ ubi malụ the importance of Ekene sacrifice of favor. Oru mgbe ọ na-emenye sacrifice, o jee ghọta ji maka chechara abụba ji gbagotara nọ na ọba ji ya wee sị nọ nke a ka a ga-enye Chukwu okike ya wee sị na n'ọchụchara aja ahụ aja ya ewee nara nya aja sorry onye ọwa onye ọgba nta onye were anụ gbara abụba the best of them all wee chụọ aja. Nwanne nwoke bụ Cain onye ọrụ ubi o je họcha ji ebe taa ji lelele wee chụọ aja ma na-erijetara aja out of jealousy wee gbuo nwanne ya. So ọ bụrụ taa ka esi obere gratitude aja ọbụla ị chụrụ si n'ubi enwere feasting bụ aja. The most important thing is that determination, the urge to show appreciation no matter how little. Even mgbe Jizọs ndị ụka ọbịa na-ekwu maka onye nyere onyinye ndị mmadụ sochara elu ego wee nye onyinye nọ o wee sị na nwaanyị ajadu a nyere n'anya ọbụla naanị nke o nwere. Ihe a na-eweta ebe a bụ dị obi nwaanyị ji nye ya. O nwere onye na-akpọ nwaanyị Zarefat. Nwaanyị Zarefat ka onye amụma Elijah bịakwutere. E nwere nnukwute ọkụ onwu na be ha mgbe anwa. The last meal nwaanyị nwere ụgbọ ọka ya na red oil mmanụ ọ ga-eji wee prepare ya ka onye amụma bịara na bie wee sị onye amụma na the last food ha nwere ebe a bụ nke ọ ya bụ orisizie o cheruzie ọnwụ. Mana maka ihe na onye amụma bịa o dia prepare that last meal. Ịfụzi obi na mkpebi na onyinye obi ọcha onyinye obi afọ ofufu na ọ bụrụ n'ebe anyị aja nke si n'obi ọ chọrọ na-agbanyeghị na ya bụ nne bụ the last meal last food e nwere n'ụlọ. Onye ama wee sị ya na maka ihe o mere na achịcha ebe ahụ o si wepụta ya bụ achịcha am can never go dry. Na ya bụ galọn mmanụ ahụ o si gbapụta mmanụ a can never go dry. Ebe ọ bụ na o chetara na ọ ga-achụ aja of gratitude. Aja gratitude na-emeghe ụzọ. Aja gratitude abụrụ ụzọ ego. Enwere so many things eji achụ aja. Enwere ihe a na-akpọ rituals agụgụ m ụlọ. Enwere ihe dị iche iche eji achụ aja. Na ihe ọbụla si n'ahụ gị pụọ bụ ya ten ụwa aja ka ọ bụ. Na ịtụ nzu alone bụ aja. Ịtụ edo bụ aja. Ịkpọ libation nkwụ ọkụ igotara ego okiji gị ịkpọ ndị na-asị ya maka na asị na o jide onye mmadụ nke ọ yeri ya aka ọkwa eziokwu. Etu a ka ọ dị na o jide onye mmụọ na nke ọ yeri ya aka ebe ọ bụ na mmadụ na o jide ya na ndị Igbo tụrụ isi na o jide onye mmadụ na nke ọ yeri ya aka kedu ụzọ ka o si wee dị ka o jide onye mmụọ ndị ọ bụ na ọha na-eweta ya bụ ihe mmadụ goro ebe how things come how things work mana ebe ihe ọma si abịa flow from channel of grace. Kedu ka o si adịzi ka ihe nyere mmụọ ihe efu mana ihe na-eme n'iwe onye okwukwe nta ịmaghị ka esi ayọkwa ịmaghị ka esi enye. Ọtụtụ ndị mmadụ na-eweta human sense n'iso Chukwu. Agwara m ndị mmadụ ị na-eso Chukwu okike ichigata n'ọdịnala na eziokwu na ezu asụsụ. Ichigatara n'ọdịnala na ọka asọ ọbụ ya problem ka ijewalụ. Ana m achọ egbu the secret will embrace ọdịnala in totality. I can tell you will see changes. Ụfọdụ n'ime unu ji obi aghụghọ. Ndị akwụkwọ agba ochie sị chegharịa ma chigharịkwa. You must repent and come back to your root in earnest.
mana ijiri aghọ na-eso mmụọ ngwana kwụnụ si na mme ihe a ngwana emere eme ya uche abụrụ ọ dịghị maka ichigakwa bụrụ ọ bụrụ na dibịa rụrụ ọrụ ma ọ kwubiere gị okwu inye ihe osisi nye ihe ọma meziere gị instead of you to go back to see ya nna ihe imekwa na mfụkọnụ chenji mana dịka otu alụwa twins na nna ya okwu mụọ ka o werekwa ọjị na ụfọdụ ihe dị anya je akwụkwọ ezumezu wee kene ha si na afụkara aka ọrụ ụlọ ma biko lụkwuonụ mụọ yes edesi eso mmụọ mana ọtụtụ ime ụnụ nwere ike isi na ya amagbuo onwe ya n'ihe after all na ya kwụrụ ya ụgwọ ọ bụrụzie da pinọt ahụ ị kwụrụ kpoo ihe ifiru na ịmawuru mmụọ ịma na onye a dibịa anyị na-eweta datin ahụ ma onye nchụaja ahụ ga-ewerekwa datin wee chụpụ aja ịmara agwaghị aja na-achụ Ugochi na temple. Do you know how many people na Abia, if you both catch and kind people na Abia on daily basis? All said that yeah, and then man can say them mad because I know that the givers never lack. That whatever I give out must come in multiple fold. Yes, because that is natural principle. Even you go ya message here, you buru ji na ọkụkọ, buru ewu, buru akpara isi, jebe n'ụlọ ụka. O mekwara ya ọzọ. Obi ihe ukwu ụmụ mmadụ ọ na-ene gị mmụọ na-ekere nwaanyị na-agwa akịdịka ụdị ọgwụta ọzọ mana onye anwa kwubiri okwu n'isi gị ihe ọma mee kwesịrị ijesi ya ngwa na ihe ọma mere just ute ọnụ nkịtị ka ọ gwakwa ụmụ mmụọ werekwa ọjije gwa ụmụ mmụọ si ya doo de emenụ na nke unu mere maka ekene ya ike adịghị ama ka adịghị ama ọzọ ka ị ghara ịdị eyi ụzọ ụmụ mmụọ dị ka nkịta eji achụ anụ achụtazie anụ asị onye ekwe na anya bụ nkịta bịa debe n'ite anụ si n'ọkụ na anya bụ nkịta na-ezu ori nkịta na-anya n'uko achụba nkịta ka egbuo nkịta na-anya na ngịga achụba nkịta ka egbuo o nwere onye gụrụ ya n'egwu ichefuzie ụmụ mmụọ mere gị chefuzie na gị nwa nwe onye isi ji ụkwụ pilọk wee zọta ụdara onye ya dị gbara atụ isi onye lachacha onye isi lachacha ụdara ọ zụtara n'ụkwụ ebe ka ọ sọrọ ọzọ ọ ihe ị na-emerụ mmụọ moreover whatever ị merụ mmụọ kwasara aka example na iwetara ebunu si gboro mmụọ ebuchara mmụọ ebu na akwa ọ kwasara aka ka a eji eme personally on my own ise ndị ego si gboro mmụọ ebunu maka ihe ome ma ọ na-egboro mmụọ ọgụ mma egbugara mmụọ ahụ ebunu anwa video kwu ya sendekwara gị ifu na-emeri ya so it's not as if no ego inyere m ntị n'akpa mana egwu egbuka wee mesara aka ịghọtara ya mana ị mara uru sara aka bara ị nwere ike ifiro na ịma ihe e nwere ụzọ esi achụ aja ị nwere ike ịchụ aja dị iche iche agwụgwọ m ọtụ ndị mmadụ ndị si na ha enwere ego chụba aja for 21 days ịchụ aja ime ụfọdụ emewuru ya ụfọdụ dịchacha lazy dị lazy to the core erotara m ọnwa one ma one gara aga one boy chatịrị m na man so chatịrị m wee tụba arịrị etu ihe si wee dịrị ya and the worship n'otiri tie tọtọ mgbe ọ na-agwa m ihe dị etu a na-achịgharị n'ime obi pondere I keep pondering na-ajụ ma ezumezu ọnọdụ onye anọ ọ sị m nyere ya aka kere ihe m nwere ike ime why listening to the conversation with him mmụọ sị m ngwa ya jee chụọ aja ya were akwa jee chụọ aja ritual akwa nkọwara etu esi eji akwa achụ aja eme ritual na ọ bụrụ na o mee ya n'ụzọ ya ga-emepe nwa sị ya nwoke nwa gị jee chụọ aja gịnị na-ese ọ sị m na ya na-azụ ahịa mana na afịa ekpochiri akpọchi daizi akpọsa eleghị ele nwa sị ya nwa ya ji eme ritual nkọwara ngwa ọtụ ndị mmadụ mee ritual a ihe ọma meela ha abịa lụọ ọrụ dị n'ụzọ ha ụfọdụ ụkwado ndị riri ọnya rie ndọkọrọ thinking na ha dị smart mana ihe na-achịkọwara gị bụ na o nwere ike dị n'okwu ọnụ onye nchụaja kwubiri ị nwere ike ị na-akọrọ mmadụ onye nchụaja ya challenge onye nchụaja was maybe pondering about it asị na ezumezu ekere ihe a ga-eme n'ọnọdụ a ha nwere ike bịa gwa ya si ya nya m gwa gị mee ihe dị etu a mee ihe dị etu a mee ihe dị etu a ihe a bụ dị ezumezu ya
to a real. Sometimes the ritual or calagabro just for the sake of a kind of ritual. Or more by the Terea Kayabaja. Like my one or do at the Tomorun Deji Makawe, Wamo Ajam Makara. When Aja introduced, was around this man Aja introduced the social media. Once here, Nadia will talk what a walk cookie. Ọtụtụ akwa ọkụkọ Igbo nya were ma ọjị olu onye were akwa ọkụkọ Igbo a loketi ebe east ọ bụrụ na ibi na ya dị n'ebe ya apụtagbu n'ilo ịpụta n'oge anwụ ji apụta 9 10 11 face that as the sun ịkpọtụ igbo ọchị gị onye ụwa gị na mmụọ niile na-agbaghị ụgwọ si biko iwe ha dajụọ n'ebe ị nọ ma ha dabata gị dịka nwa nara akụ nna ya n'iyi n'ọnọdụ dị njọ na nke ikpeazụ a n'iji akwa wee na-eze ha iwe na-asị ha iwe ọbụla ha na-eweghị ya banye n'ime akwa jee chọọ okwuchi bọtụrụ mmanya tinye obere mmanụ tinye obere nnu were apịsị aka gị tọnụọ ya rụrụzie mmanụ ahụ gị tọnụ na nnu na-ete ya na akwa araịtịran na-asị ha na nnu na mmanụ ama ese nata okwu na nnu na mmanụ adị ese okwu na-ayọ ka ị na-ayọ ha itechaa mmanụ nnu na mmanụ ahụ ime isi togeda na ahụ akwa niile i were ọjị iji n'aka wee yọọ ha sị ya biko na ọjị ka iji n'aka ha mepere gị ụzọ ịgbarụ ka o si dị ụgwa ha ekwucha ya na ọjị a ịwanye ya awa chọọ ebe ụzọ gbara ịtọ ma ọ bụ ụzọ gbara ịnọ jiri nwaanyị deruo ọjị a n'ala ọ bụrụ na ị nwere ego 100 naira 200 naira tụpụrụ ha dịka ego aja saraka weruzie akwa ahụ iji chiwaa n'ụzọ anwa ijebere onwe gị ihe a ka m gwara nwa amadi ya mee nwa amadi a wee mesịa ihe a ụzọ ahịa mepee bido for the next day ya ọ na-ede ahịa ojide shop ọ na-eleta ego nwa amadi a letagidere ego na-eleta ego biznes ya na-ebum for 2 weeks o metụrụ this guy n'obi ka ọ sị m onye nchụaja na aja anyị sikwa na mme na ọgasikwa asịrọ m ya weta ego because na aja nkarị anọrọ m ya ego ihe o kwesịrị isi m na ihe agasikwa biko m kene ndị ezumezu ọ bụrụ na ọ gwara m na aja agara ihe mmemme were m ọchị je kene ha na nke ha mere kene agwụ m kenecha ha o were asị m ihe mere n'ụbụ na ya chọkwuru na abalị ọnwa ọzọ ka e nwetakwuo ego ka a gbagharị ya afa maọbụ ka a lụọ ọrụ ya ọrụ dị n'ụzọ ya ọ ihe onye dị honest kwesịrị ime ma ihe mana ngwacha ya oke okwuro after 2 weeks mụ na onwe m was like na-atụ anya na-asị ma ezumezu nekwa na m agwa na onye a ihe unu ga-amụgwụ ya unu mezikwa ka ọ gazie mgbachizoro onwe m nkịta ngozi nwe nke mma ịma na after 1 month this boy kpọchighị ama about 3 weeks ya ọ kpọchighị ama azụ sị m na anya ma bụ onye chatịrị m 3 weeks ago na ya ga-emecha ritual ahụ ngwere nke bụ eziokwu na eme ka ọ ritual ahụ na ụzọ ya mepere na shop ya bido zụ ahịa zụba for 2 weeks na ahịa azụ ya zụrụ afịa ọfụma mana na ya emechaziere edete na after 2 weeks ete nke ọtụọ na ya jekwa jegote akwa wee mekwa ritual ahụ ngwara ya mee etu ya si mee na mbụ mana na ya emechaziere na onwere chakọ na onwere ihe afọrọ n'ọnya ka eji wee bịachita papaktomi wee sị oke ịbịachita papaktomi ka ị chọ ka mme gị nwe onye isi ụdara ịzọtara n'ụkwụ ya lachacha gị ya mana ọ bụrụ na o melụ asị onye nye m ego na ọ bụgoro na o mecha na-arụchara ọrụ ego bịara ya ihe o nwere ike isi oke ọ bụgoro chi onye ụwa m ka m fid ya ọ nwere nke o mere chi onye ụwa ọ na-efid ọrụ maka ọdịmma ya ọ nwere nke o mere ọ duzie ka ụzọ ya kpọchiri ọ bịakwa ka ọ bịa mee dị ritual ọzọ ọ marọchi na ọma ezumezu tinyere aka ka ya wụ ritual gaa na ebe ọ dị na-ahịrịrị orite olili ọnya rie ndọkọ rie otuto ha ma ezumezu decide ya to ya attend o Israel ọtụtụ ihe dị etu a na-eme ọtụtụ ndị mmadụ ọ bụrụ iwu na iyi enye ego nwere mgbe ụfọdụ sef ọgwụgwere ego na ego nwa ka ụfọdụ na-eweta mana ka ọha na-ewetara onwe ya ọ bụgoro oke na ego ọkụkọ a onye buru buoro ezumezu
in appreciation is enough. Huh? It's enough. When they can interview, I say, because I need interview, but they to have work from more. They want more, interview, and I will do it. And I'm sure I get positive results. So then I check learn how to do and show appreciation. It's very important. I want a month of us in a here when they go send a gap everything. I'm going to watch something about where Kuzielon, what time I owe you, what time I tata, where Kuzielon about African traditional religion. One name will harmonize African traditional religion as a group, otherwise known as Godian religion. Well, say under the influence of my voice and in Nigeria, about the 42 stations here in Nigeria. I thank God they can acquire more to the Madon, they know Lagos, or on the Maza station. This Sunday Garaga yesterday. Although I didn't have one time, send the agent, I enjoyed everything. I told him so. But to go on, before don't know, now lazy attitude, very lazy. Is it a good George or graduate? But when I get one from Abba, you know, my address. Then Obo Hill, okay, he may road, Abba. When you get Abuja, something. You want to go, you want to get that to Aja, you do call lazy join. Can buy yes when you're a guy. I'm only when they get a lot of the nose. Well, one a lot of the nose. Identify yourself with other ordinary gathering. By so doing, if you human name does, okay, now just on. If you don't know the hack and kegin job, but today they're smiling. By sharing experience, I can tell you that your faith will be strong enough. Kihoma will be the man. Or to name more why Homa de Medigo now, it is shambles. So, he need the association of people that didn't effort to cheat. No, then I need. Here we build your convention. Kihoma, remember? You did a get your lord, you did a get your twaja. You can't drop Ije no backo, didn't Fernando to cheat. It didn't get ye. Don't say go transport is Jebawa. If you're not an oche. Or I want an answer. Anamatagi. Anamatagi, Tarot, Anamatagi. You saw nothing had name. So that sacrifice email. It happened your comfort of your home on Sunday, 9 o'clock, when on able to far. It's a sacrifice. Is Aja Ekene kobo because something pro now he go transport here on a pro now. Yeah, there. Here more thorough determination, gratitude. I will go to need the level say to work Ekene and my resume is Ekene mono. Then one of me go now call Mkonyam maybe. Mana, let this my effort. This money I sacrificed for my transport, my TP. So this will be sir. Let it be an inhaja. That is the problem. Don't you know that you can spiritualize everything you are doing? Even the money you are using for offering. Or I go in and charge. You spiritualize it. Man, problem with the monarchy. You not check what the important of Aja. Aja name a one the natural principle you say, give us never lack. It's a natural law. You give, you get in return. And natural once you plant plant a mango, yes, I can tell you at the right time, you reap mangoes. Multiple of it. So it all day. I can tell you that nature will make sure
that you receive that thing in multitude, that is, in more quantity, in large number than what you give out. It's natural laws. Even when they go on a churaja, other rituals, you will receive them in multiple food. Don't be too stingy, especially in every basalo. You understand? So in the importance of a church, what is very important. More than Atwanya show appreciation. I'm going to ego. What you already let people eat as saraka. I'm going to say Hajena na Otra, African traditional religion, otherwise known as Golden religion. I'm going to want to what ego. I'm going to biscuit, cabin biscuit, see what they charge. Where my saraka. It's okay. Yeah, more nature will be because more money in otherwise, always running when name government. That's your own cup of tea. None of my business. Man, onye bialo maka or them mother. I will always tell you what you do. Don't tell me you don't have money. Because ordinana abro ego. So you need ego no ordinana bone chure choy aja hemme. And then when I need no money no Abuja, money no every chichi more conducive environment then you engage ya audience choya or choro aja. That is the only thing I consume ego. Other pouring other libations and and you can do it yourself. Even if you're not in Nigeria, Bianu go to on a temple, some nature feed the chigi, and they want to learn it so that subsequently they can be doing it yourself. Fine and good, I will teach you, guide you. After that first one, I will teach you the process. Then you go home next time, you can be doing it yourself. So you understand. So learn how to appreciate, no matter how small. I want nature they watch a video in full. Then on my YouTube channel, Ogbuefi EZE-ANA Ugochi to oraifite. You watch more on my Facebook page, Ogbuefi EZE-ANA Ugochi to oraifite. I want nature look I Balaga family more send them message in WhatsApp 0805 78 37 672. More no when you hear about you I not in an Igbo. It's okay, Jota. Send them message. I have in a video to Sari and the Adono. Kai your ego, Wobere, okay. I will ngozi pass Yagazia. I don't believe about that. Had to work in Capri Henine. Friends and well wishers, all my children all over the world. Oh, you are under the influence of our voice. They don't know root and they don't Igbo. Ekubiamo Kungos in Ishono. Now, I said, and they didn't care about mom or about mother. Now, had to work in Capri in the Kahamuro. That or Ega Mon Ega Mother. Let there be depression. Let there be breakthrough. Let there be upliftment. Let there be miracles in their life. As in the whole get when Ezugo come on Amabu Ugochi. Ask him there. Distance Amabu Ugochi. Na Marankoja wine. Na say Nihoma gave it to here Kwome gave it to Komome. No bochita. Nihomona, no gonna look elephant. No gonna look elephant. No gonna Abuana.
na-anọ n'ọnụ ihe ọ ya eri ya chọrọ ya bịa na ụnụ ga-adị ka agụ nkwọ na-aghọta ga-eti ogbute na ụnụ ga-adị ka ichi okwu na-anọ n'ụlọ ugboro ya na-azụ n'afịa n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa ya gazienụ ọfọ